ọtụtụ ndị ụkọchukwu nupụtara nnọọ n'Ọnịcha Archdiocese tinyekworo ndị ukwu si na gọọmenti dịka onye jibu gọvanọ Anambra Steeti Maazị Peter Obi, onye bụ Afghan National Chairman Barrister Sly Ezeokenwa. Ha nụkọtara na Ngonobi na kansụl Idemili South na Anambra Steeti iji wee sị mama anyị bụ Oriakụ Virginia Ikeagu ya laa nke ọma. Oriakụ Ikeagu bụ nne Episcopal Vicar Iyowa Region Archdiocese nke Ọnịcha, Reverend Father Martins Ikeagu. Onye nta aka bụ Faith Onyemuche pụtara anyị akụkọ a. N'okwuchukwu ya na ụka akara na St. Calvin Catholic Church Nnobi nke nnukwu ụkọchukwu bụ Archbishop Onitsha Ecclesiastical Province Most Reverend Valeria Okeke wubere, Monsignor Theophilus Odukwe kọwara mama dịka onye Katọlik kwere ekwe jere ozi Chineke nke ọma ma nyere aka nke ukwuu n'ịkwalite ụka na obodo. Ụmụ ya bụ Reverend Father Ikeagu na Oriakụ Azụka Egeọnụ kwuru na nne ha bụ njikọ nke jikọtara ezinụlọ ha ọnụ, wee kwuo na ha ga-echeta ya n'ihi ịfụnanya na omume ọma ọ kụziri ha. Ụfọdụ ndị bịara na ya bụ mmemme gwara ABS okwu kwusiri ike banyere ndụ na agwa ọma nke mama biri. Ọ kụziri anyị ịfụnanya, kụziere anyị ịdịkọta n'otu, inwe mmụọ mgbaghara na nnagide. Mama adị agba oke na ụmụ ya. Ọ dị asị, hey, ụlọ onye nke nwekachara ego rụọ ya bụ nwa ya. Mba, she doesn't do it. Mama ọ sị ya jere nke ọma. Nke onye ọbụla die, ọ nwere onye mmadụ na-anwụnarị, ọ na-atọ ụtọ no matter how old. Chineke na mkpụrụ obi ndị anyị nwa dị ndụ jikọwa ya ọnụ ihe na ọkụzili anyị ka anyị welukwu ya na-aga n'iru. Oriakụ Ikeagu nwụrụ anwụ n'afọ 84 hapụrụ ụmụ 7 na ọtụtụ ụmụ site na Nnobi. Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.